Ndewo no ụmụnne m ndewo no tata ndewo no tata gbayalụdobo ana m alụ ọlụ ugbo taa ana m alụ ọlụ ugbo tata maka ifie wee lụsịa mgbe m ji lụsịa ọ ga-agago ọnya kpatara m ji sị na mma apụta late ka m jezikọ unu ife nwanne unu na-alụ tata ka anyị jee mkpaghalị tupu anyị ebido okwu ọchịchị ya gbabagokwa ahụ mana amarọ mụ na ya afụ na ife m na-alụ taa. Nke a bụ gadin m nke a bụ azụ ụlọ m tata ka m na-ekpochasị ya maka anyị apụtago. Anyị nọbụ na winter, oyi na-atụgbu anyị since wee mesịzie n'ikpeazụ anyị wee bịa wee nwee sọma wee sị ka m lụchasịa ife ndị a niile taa. Nke a bụ ana Igbo na UK, nke a bụ azụ ụlọ be m. Ọnya bụ ife m na-alụsị tata. O bụkwa ibu ọ dịli ụzọ na-abụ. Nke a bụ ofu one side, nke ọzọ a bụ garaji m ebe m na-edebesi ife m ji alụgasị ọlụ. Ụfọdụ n'ime anyị ụmụaka adịrị apụ anyị apụ n'arụ. Nke a bụ ebe m na-eje amanye na-egwu egwu ka ọ wee dị ka a na-eme. Nke a bụkwa ebe m na-ejekwa m lụsịkwa ọlụ m jekwa egwukwa egwu ka ọ wee dịkwa ka a na-eme na adịrị etoghi etogha. Nke a bụ azụ ụlọ be m. Nke a bụ azụ ụlọ be m ya. Nke a bụ azụ ụlọ be m maka na ndị Igbo si na-agba ọta akụ afọ ichelie, ịghọtago. Ọ bụrụ sọsọ ikolobịa taa akụ afọ ichelie. Nke a bụ be m. Oge m gote anyị opempe m wee lụbịa obusie ibu. Mana ịma na ndị Igbo si na akụlue ụlọ. Nke a bụ nke anyị na-emegodu n'obodo ebe anyị nọ. Ofu ụbọchị osola anyị lue ụlọ. Ndị be anyị nwa bekee gwalụ ndị be anyị sị fa gbaghala ede jebe akwụkwọ. Ife m ji wee gote ụna mgbe m golia 2003 ka m gote abema 2003 dị ka olugo 15 years ya. Maka ọfịa unu fụ n'azụ a, ọfịa dị n'azụ be mbụ ebe a na-akọ ọlụ ugbo. Ebe a bụ ebe ndị ọcha na-akọ ọlụ ugbo anfa na-abịa ọlụ ugbo ụbọchị ụka. Ndị ọcha nwa bekee na-alụ ọlụ ugbo fa na-abịa ọlụ ugbo ụbọchị ụka. Wee gwa anyị si anyị gbaghalụ ji, anyị gbaghala ede, anyị jebe akwụkwọ. Anyị wee gbaghalụ ji gbaghala ede, anyị wee jebe akwụkwọ. Jesizie akwụkwọ gị ka anyị fụ onye gụsizie akwụkwọ obido ọlụ ọkwụ ya maka na etu esi asa nwa ogbenye isi. Obidozie ọlụ akwụ anyị ụgwọ n'ọnwa. Izu ụka na-abịa eji akwụ ụgwọ ego ya agwụgo. Unu ewe n'iwe n'ọnwa onye kpọọ m na fon. Agwazia nwa Igbo ndị nna anyị na nna anyị fa ele anị, ụmụnna ele anị, ndị ya ebie ewee zije nwata akwụkwọ kwa ka ọ jee gụọ akwụkwọ na ọ gụsịzịa obunata ego wee na-ene nne nka nne nna nka. Ụgha dị ya. Ife ọbụla bekee kwu bụ ụgha. Ụmụnne m, ebe a bụ ebe fa na-eje akọ ọlụ ugbo. Ebe a na-akọ ọlụ ugbo ụmụnne m. Ndị a na-akọ ọlụ ugbo si anyị gbaghalụ ji, anyị gbaghala ede, anyị jebe akwụkwọ. Onye gụsịzi akwụkwọ nweta ọlụ akwụ anyị ụgwọ ọnwa. Izu ụka na-abịa ejikwa ụgwọ ọnwa ego ya agwụgo. Nne ya kpọzie anyị oku ọkpọ nne ya amụsụ. Nne ya kpọzie anyị oku ọkpọ nne ya amụsụ. Ọ sị na ọfa bụ ndị na-atị ya amụsụ na yara aga n'iru na ya na-azị obodo. Nọ ndị obodo na-eme ya amụsụ.
mana gịnị maka na isi nwa bekee sara asa onwero ka onye na-alụ olu oyibo ya esi wee nwee ife oyi eji wee nyere onwe ya aka onye kpata na ụfọdụ n'ime falụcha anya bụ olu oyibo nke bụ ụlọ falụtara anyị na-abazikwa aba sorry ka ntụgharịkwa so anyị na-abazikwa n'ụlọ so nke a bụ azụ na ebe m si pụta so ka anyị bakwa ka anyị jekwa ebe anyị nọ eme nzukọ ka anyị wee bidokwa okwu asị nka m zikọ unu ife m na anụ m alụ ọlụ ugbo taa ọbịa bụlụ m ya sorry anụ m agafe kichin agbanyere m ọkụ anyị abatago na headquarters ebe ife niile na-eme ka anyị mechie ụzọ adị ama ọ bụ na obele nwa ya ebe akwa ọ bụ na ọ ya ebe akwa n'izu tata na ya amarọ ịma na ọnwa mbembe ọ na-amasị m ụzọ ighe oghe ka wee na-abata ka ikpupụkwu ugegbe anya maka na nna ife a na-eme erika ama m ebe anyị ebido kọba akọba ụmụnne m ndewo no ngwa ka ntikwa fonu n'ebe ọ na-akwụ ka anyị wee bido nkata nke tata na asị m na etigbue nwata odudu ezike aka mme anọgo m ana bekee otego nwanne unu nọrọ ana bekee maka ifie ndị Igbo si na ebe onye biko na-awachi anyị aba ya dada ebe a ka o yi esi da ka m bịakwa nụ ka m tinye batrị unu ma nọ live recording ife niile na-eme na ya ofu ụbọchị anyị na-asụli nri akpụ sef ofu ụbọchị asụalụ m unu nri akpụ sef na this live recording anyị esi ofu onugbu ofu ụbọchị akpọlụ unu baa na kichin ụmụ Igbo unu afụgola ada unu nwaanyị ofu ọbịa bụrụ mgbe ọ dị ndị a na-asịla anyị asị sidewela anyị asị mgbe m nọ na be anyị ụmụnne m asị m jee ọlụ ugbo mgbe m meji wee yichasị ife m meji yichi iru m yichi aka m ka ịbaba data na m ka akpụkpọ data na m ka afịfịa dị emetụ na m na-arụ nna m nechasị anyị ike agwụ nna m asịsị rapụ onye a n'ụlọ mana ana m ala ka isofaji olu ugbo gịnị ka m wee jee rụọ alụfaji maka ana m ala ka iji arụ nrụ alụfaji rụsị alụfa ya bụ ji ewelu mmanụ na ose ọ ife m na-eje na ọmụwa na-akwado ife ọbụla gbasara nri mgbe aka ka ike na-adị m ọ bụrụ na ya ụmụnne m kedụzi egwu anyị a sef kedụzi egwu anyị a nwata agbakwana mkpala n'ụma nwata agbakwana mkpala n'ụma nwata agbakwana mkpala n'ụma nwata agbakwana na mụ bụkwa eze nnụnụ kpala n'ụma malụ nnụnụ na-arụ na-ajụ oyi kpala n'ụma ịgba mụ kpala n'ụma gị egburu m na kpala n'ụma ibulu m na kpala n'ụma gị agba kpala n'ụma ịmacha mụ kpala n'ụma gị esibe mụ kpala n'ụma isibe mụ kpala n'ụma gị ataba mụ kpala n'ụma ịtaba mụ kpala n'ụma gị elibe mụ kpala n'ụma ọ dị m egwu kpala n'ụma ọ dị m
mojo balanuma odimegwu balanuma odimegwu di mojo balanuma odimegwu balanuma odimegwu di mojo balanuma nwoke egbukwana m balanuma nwanyị egbukwana m balanuma nwata egbukwana m balanuma okenye egbukwana m na mụ bụkwa eze nnụnụ balanuma malụ nnụnụ na-arụ na-ajụ oyi balanuma ịgba mụ balanuma gị ebulu m na balanuma ibulu m na balanuma gị amachaba mụ balanuma ịmacha mụ balanuma gị esika mụ balanuma isibe mụ balanuma gị ataba mụ balanuma ịtasịa mụ balanuma gị enobe mụ balanuma ọdịmegwu balanuma ọdịmegwu dị m ụjọ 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 balanuma oge mpelu mpe ofu nwoke a na-akpọ gbafudebe ntụ ọ tụrụ inu ọsị nnu ife tọkalịla anụ nnu ife tọkalịla anụ igbo tọkalịla anụ ụmụnne m ndeewo unu daalụ na ekene ọma nọ asị m ka unu fụ ebe nwanne unu nwaanyị bi oge ọzọ ezikọkwa m unu irupe ma asị nka nzikọ unu ife m nke nna alụ tata anyị ka nọkwa n'ọnwa Ifeke anyị ka nọkwa n'ọnwa Ifeke tata bụ abalị 15 na etu ndị Igbo si agụkwa ya abalị 15 n'ime ọnwa Ifeke nke ndị Igbo ọ gbakọkwanụ na abalị 12 ya bụ 22nd day April nke nwa bekee etu a ka o si dị ya bụ etu anyị si kọwa ọnwa anyị na bekee abụrụ ofu ụbọchị anyị na-afa abụrụ ofu arọ anyị na-afa abụrụ ofu ụwa anyị na-afa abụrụ ofu ndụ anyị na-afa abụrụ ofu ọdịbendị dị lụfa ma ọdịbe anyị dịkwala anyị maka nọọ nkụ dị na mba na-eghelu mba nni nkụ dị n'ala Igbo na-eghela ala Igbo nni ọnya kpatara na mbịa nsị na ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m anụ arụ unu bụ arụ m ọbala dị m na-arụ bụ nke unu maka gịnị n'ofu ebe ka anyị si bịa n'ofu ana Igbo afọ n'ofu aja ana Igbo n'ofu mmiri ana Igbo ka anyị si bịa onye akpata anyị ji bụrụla ofu ya bụ na nke anyị adịla anyị maka na ọ nzuzu ka ọ dị na mmadụ rapụla ozu nne dọnụ wee jee ebe enyi nwaanyị nwụrụ enyi nwaanyị nne wee nwụrụ ọ na-eje ozi na-agba mbọ na-ebe akwa na-atụ onwe ya naanị na-akwa ajụba he kedụzi onye na-eme kedụzi nwaanyị dị kedụzi asị na ọkwa enyi ọkwa ezigbo enyi nwaanyị a nne ya nwụrụ hai chai ka a na-eme ife a ozu nne ya edokwu ọ nzuzu amalife maka ifie ka anyị ji si n'Igbo ga-adị
Igbo ga-adị, Igbo ga-adị, Igbo ga-adị. 150 years anyị nọ n'egwu ogbonko. Onwe ife a na-akpọ egwu ogbonko. Egwu ogbonko bụ egwu ụgha. Kedu ka anyị ga-esi malụ mgbe anyị ga-afụ egwu ogbonko? Kedu ka anyị ga-esi malụ mgbọsị etu anyị ga-esi malụ egwu ogbonko? Ife ị ga-eji malụ egwu ogbonko bụ na onye na-agba egwu ogbonko ọ na-agba egwu akanni ọgọdụ oyi na-arụ, akwa oyi na-arụ, a na-agba aka ekpe. Ife ebe mmadụ na-agba egwu akanni akwa ya na-agba aka ekpe ụgha dị ya. Nnukwu asị ka ọ bụ asị ka ndị mbịambịa ji wee bata na be anyị wee kụsaa ụzọ anyị, usoro anyị ji eme ife niile fa kụsa anya. Gịnị kpata afa ji mee ya? Unu ata afa ụta? Ezikogo m na azụ ụlọ m ebe a na-akọ ọlụ ugbo. Azụ na ebe ahụ n'ofe a na-akọ ọlụ ugbo. A na-ebu ụzọ asụchi akwadie arọ ịnọ tupu ịkọnye ọlụ. Ịya akwadie arọ ịnọ anyị ga-eje gota aja, goo aja ego kpoo naanị a, goo nsị anyịnya rue naanị a, goo nsị ọkụkọ rue naanị a, gokwa aja ọzọ rukwasakwu ya n'elu, gokwa aja ọzọ rukwasakwu ya n'elu, wetazie afịfịa ruo anya wee gbaa anya mmiri wee kwuchie anya. Iwee rapụ etu a arọ ịnọ tupu ibido kunye bịa ife. Maka na anị fara eme nni, anị ndị a dị eme nni, anị fa adị eme nni. Onye anị anadị eme nni agụụ jie. Rapụzie tata na anyị bịazi wepụta anụ arụ anyị na-ekpo ọkụ, o wee mee befa wee dị ọkụ. Unu na-anya na vidio ntinye izu ụka na-abụ ga-aga, unu ya afụ na mụ yichisi kpuchisie maka oyi dị. Anyị nọ na snow na-adagbu anyị. Ọnya ka kpata afa ji wee kpọọ ọnwa Maachị si na o meghebego si kafanụ, maka na ọsọ ifefa na-alụ ụbụsa agha. Ndị a niile bụ snow na-adagbufa, anịfa dị eme nni. Mgbe snow dị ka mgbe fa eji wee jee ọkọ ifefa ya alụ, ndị a wee na-egbu onwe fa. Maka ife nji alụtụ aka ife abụọ, mgbe nwa bekee bịa zụọ anyị ori, ọtụtụ ife ka o zolo ezo wee lụkwa echi. Ọtụtụ ife ka anyị na-amarọ gbasalịa, mana ife o bụ ụzọ bịa mee ka anyị mara ọbụna ụzọ anyị dị njọ, anyị kpọọ ụzọ anyị asị. Kedu ife o ji gwa anyị ife a? Kedu ife o ji gwa anyị ife a? Ife o ji gwa anyị a bụ na onye bịa anyị napụ ga-anapụ. Onye bịa anyị napụ ya anapụ, ama nnọkọtasị maka na ọ dị mma. Onye bụ ụzọ gwa anyị na ife niile adịrọ mma, gwa gị kpọọ nke ya asị, saa ya isi, na-asazi isi a, na-asa isi a, na-aga na-agwa anyị na gị kwelu na Jehova, gị kwelu na Jehova, isolu na-aga ọ na-ebulu etu anyị si wee kwu mbe ji wee bulu nri na baagụ wee na-apụ. Tụwa anị n'okpulu anị ka oke ọ na-atakwa ya, ọ na-afụkwa ya ọnụ, ọ na-atakwa ya, ọ na-afụkwa ya ọnụ. Ọ tụwa anị n'okpulu anị wee bulu nri na-apụ. Maka na gị nwa bụ onye na-ege m ntị, ịya ama na ana Igbo ịma tata kpọlụ nkụ kpọja ọ bụzi igwe. Ọ bụrụ ana Igbo gị nwa bụ nwa Igbo nọ fụlụ mgbe ịdị arọ ile. Ọ bụrụ ana Igbo ịfụlụ mgbe ịdị arọ ile. Ife a na-ele 1 naira mgbe ịdị arọ ile, kịta 10,000 naira egotara ya. 10,000 naira egotara ya. Maka na anyị nọ na-eso ụzọ ndị enyela anyị fatuani na-ebu ife na-apụ, anyị amarụ. Asị anyị gbaghalụ ji agbaghala ede jebe akwụkwọ, anyị ebe ịtasị anyị etufuo ọmịa onwezi ife anyị na-alụ. Kịta mgbe m na ụnọ arụ ịtọ one gara aga, ndị be anyị adị akọzi ede, ara akọ ede.
ụfọdụ ada ahụzikwa akọ ife ọbụla chali. Ọtụtụ ndị adị ọzọ akọ ife ịjụ akịta anwụ Igbo kemgbe eji akọ ji kemgbe eji akọ dị ka eke esi eme onwero nke fama. Ọ bụ na ego ụgwọ a na mmadụ ọ na-ejele akwụkwọ na ba ejesila akwụkwọ nweta ọlụ a na-akwụ ụgwọ egie na-ezu o ji akwụ ụgwọ ụlọ nye onwe ya niga akwa o zuru. Mana nwa bekee ji anịa lụla alụ maka anịa alụla alụ wee na-agba mbọ na arụ ịnọ ọbụgodu na oyi abụ arụ ịnọ ka ya wee konye ya ife ọbụla ka ya wee konye ya ife ọbụla. Onye kpatara na mgbe fabia onwero ka fa gwaghị n'ụzọ ịdị mma maka na onwero ka onye ori bịa si gị waa ọjị ka gị na ya taa ọjị unu afụnụ gị ebe onye ori bịa be mmadụ si ya nna nneke nke iji nwere ọjị n'ụlọ wetagodo nnọọ ọjị ka anyị gaa ọjị ka ife isi weta nri ka anyị lie ka anyị ṅụọ mmanya anyị ṅụsizie mmanya anyị ana n'aka anyị na-asịa n'aka iweluzie ife iwe nye m mba. Onye ori ga-eji intimidation bịa. Onye ori ga-eji intimidation bịa. Anyị bụ azị kịta amarọ intimidation ndị a ji wee bịa. Mana nke a bụ akụkọ a ga-akọ oge ọzọ ka anyị baa na tọpik tata maka na obere oge kịta ụgbọ anyị ebula anyị n'obodo anyị na-amarụ maka na ekwubenarị na-ekwuzi abụrụkwanụ maka ya. Tata bụ gịnị? Tata bụ mgbọsị anyị na-akọ maka Ikenga. Ikenga na-abụ ka anyị ga-alụtụ aka taa. Chukwu nyela anyị aka ọ ga-adịrị anyị bunye na onwere anyị aragba ọsọ. Ikenga obodo na Ikenga Agbara. Ikenga obodo na Ikenga Agbara. Anyị aghọtaghị ife Ikenga bụ. Anyị aghọtaghị ife Ikenga bụ. Ife Ikenga na-alụ na ndụ nwa Igbo. Nwa Igbo ọbụla bụ ọkala ụra. Nwa Igbo ọbụla bụ ọkala ụra. Nwa Igbo ọbụla bụ ọkala ụra kwesịrị ịma maka Ikenga. Onye na-azụ ọkala ụra? Onye emela ọkala ụra ife ọ bụ? Ụmụ ọkpụ anị Igbo, ụmụada dịka m. Maka na onwe ndị na-ajụ ajụjụ sị nwaanyị o ji bụrụ nwaanyị na-agwafe ife a nsị anọ mgbe ọtụwa isi mgbe ọtụwa nwa Igbo isi mgbe ọtụli nwa Igbo isi. Nwa Igbo amara onye ọ bụ ochie na maka na nwaanyị nọ na mkpuke. Ị mara nọ mkpuke bụ ike ji obi. Ị mara nọ mkpuke bụ ike ji obi. Ị mara na ala Igbo bụ obodo anị nwoke na-achị nwoke na nwaanyị na-achị. Mgbe nwa bekee bịalụ ka o wee gbukapụ ụmụnne m ikefa ka o wee gbukapụ ọkala ọra ikie ọgwụ ọkala ọra ọkpọrọ ụmụada tifa n'ụlọ ụka safa isi oje egwu ọkala ọra na ya bụ isi na nwaanyị bụ ọdụ asị na ala Igbo nwoke ezuru ma ọ bụ na nwaanyị anọrọ nwaanyị ezuru ma ọ bụ na nwoke anọrọ. Maka gịnị? Fana abụ bụ ofu iru azụ iru nke a nọrọ igbupụ aka mụọ nke a pụọ. Ndị a wee jide etu a wee sesa anyị. Onye akpata na taa na anyị na-akọ maka Ikenga niile anyị na-akọ bụ ike anyị ji aga, ike anyị ji enweta ike. Maka na ife niile m na-akọwa gbasara Igbo bụ n'Igbo sọsọ Igbo ya gwa ya ebe isi bịa. Toro anyị akọwarọla ya ebe isi bịa. Baịbụl anyị akọwarọla ya ebe isi bịa.
Islam ayakọ kedu Koran ayakọwala ọla ebisi bịa ifefa ya na-akọ bụ palapalapala okwu ụgha mana Igbo ya akọli ebisi bịa site na mmụọ maka na o nwere onye tụlụ m something si m o ji bụrụ na Igbo si na Israel mwekpo ọnya si ya ọ bụ na anyị sobekwa ndị ọcha ka na-asa anyị isi asala anyị isi na-aga o nwere ebe anyị ga-eji azụga so si Igbo ga-agwa gị onye kpata na mbido ife a anyị bidolie na mmụọ anyị bidolie na chi anyị bidolie na okike wee si na okike wee wepụta ya na mgbe okike kele oke na nwunye kewaa ife niile tupu ọ papụta na mmadụ na okele ike nyelie o ji wee kee ife niile ike kwụbala enu dị n'enu ike kwụbala anị dị n'anị ike na-wepụtala ọnwa wepụta anyanwụ na amaka ọjọ na ọ ga-apụta ma o mesịa wee kee mmadụ anyị nwa nwoke mbụ nwaanyị mbụ wee weli ike wee nyekwa ya mana okwu si na ife niile okike niile nwere ike mmiri nwere ike ọkụ nwere ike ikuku nwere ike anyị nwere ike aja nwere ike ife ọbụla nwere ike ya bụ na ebe ọbụla anyị nọ ndị Igbo nwoke Igbo ikenga mmụọ ikenga odumaga ikenga du anyị aga mba ikenga du anyị aga nzukọ ikenga bụ nyanwa ka anyị ji aga ebe ọbụla anyị na-aga anyị adị elofu onwe anyị ikenga mmụọ onwe Igbo ọbụla kwesịrị iji nyalụ n'onu maọbụ tii na akpa ndị mmadụ si m kedu ebe fa ya enweta ikenga emesịa anyị ga-akọ etu anyị ga-esi wee kpọta ikenga n'ụla ikenga ọbụla dị nwa Igbo na-arụ anyị ga-akpọta ya n'ụla maka na ọ dị anyị ga-ebinye ikenga a ga-abụ ife nwa Igbo ọbụla ga-eji ọ bụrụ St. Christopher nke a bụ nke ndị Rom ji anala anyị analụ ife ọbụla nwa bekee wetala anyị bụ nke fa ji anala anyị analụ ka anyị debezie ọdịba anyị nke a wee bụrụ ikenga nwaonye mgbe anyị ka na-achụ maka ndị be anyị adị esi foto abịazi atụ anya mgbe nwa Igbo ka na-achọ ka ọ yara mgbe nwa Igbo ka na-amụ ọlụ mgbe nwa Igbo ka na-eje akwụkwọ mgbe ọkalọra n'akara wee zu nke a bụ ikenga nwaonye ikenga o ji agba mbọ o ji mma jide mpi anụ ikenga o ji asụ ọfịa maka na onye lụọ olie mgbe ọ sụsịazi ala ọfịa mgbe nyanwa bụ nwa Igbo zuzielu mgbe afọ ọbụla ọgaranya nke a bụ ikenga ọgaranya ozugo nke a bụ ikenga ọgaranya ozugo nke a bụ mgbe ọ bụ ife ọ kwesịrị ịbụnụ onye so Chieke oso Chieke maka na Chineke mmadụ a na-eke o wee nwee ike wee nwee ife o ji enyelu ndị befe aka nwee ife o ji enyelu onwe ya aka nwee ife o ji enyelu obodo ya aka maka na mmadụ abụrụ ekeleko mmadụ nwere ebe o si bịa mmadụ nwere ebe o si pụta ife niile nwa Igbo na-ejeghalị n'ala Igbo a bụ gịnị ka ọ wee dịlụ ndị befa mma dịlụ obodo ya mma etu a ka ọ dị so tata anyị na-aba n'ikenga obodo nke a bụ ikenga obodo enyinyo ikenga obodo dịkwa ka ikenga ọgaranya maka etu o sikwa wee nọlụ sọọsọ ikenga nwaonye na-akwụ ọtọ ikenga obodo naanị jidekwa ojie n'aka n'isi enụnwa ịfụlụ ka nzikọ unu isi enụnwa na nke a bụ isi ikenga obodo
n'isi ikenga obodo ị ga-afụ nwoke, ị ga-afụ nwaanyị, ị ga-afụ ụmụazị, ị ga-afụ nwoke, ị ga-afụ nwaanyị, ị ga-afụ ụmụazị. Ọnya bụ ife ndị a ịfụgasị n'isi ikenga obodo. Obodo ọbụla nwere ikenga fa. etu esi kọ mgbe gara aga, ikenga ọgaranya na ikenga ụmụnna ọbụla nwere ikenga fa, ikefa ji aga. maka na onwere ife ya eme ka abata na ụmụnna ọbụla ka fa niile daa ngwụlụ asị o ya enwelili ofu onye chibulilu. mana na etu Igbo si wee fụa ọ dịlụ nwoke, ọ dịlụ ofu onye ma ọ dịlụ ibie mma, maka na Igbo na-edu onwe fa. ịbata na ụmụnna kwesịrị ịnọkwa nwee ikengafa ji fa niile ji eme ọfụma. maka etu anyị si kọ n'oge gara aga, onye akpata na ụmụnna na-atụ ego mgbe fa chee na ife nwa bekee na-agwafa bụ eziokwu. ụmụnna na-atụ ego si ka ezipụ ofu nwa fa ka o jee obodo oyibo jee gụọ akwụkwọ ka ife wee bata na ụmụnna. mana anyị mazi na ọtụtụ ife niile ụmụnna zipụ na o nwere ifefa ji nata, maka na ife niile bekee gwafa bụ ụgha. ya bụ tata anyị na-ekwu maka ikenga obodo. na ikenga obodo enwekwalụ ikenga ọgbọ o ikenga otu. maka na ana Igbo anyị ma na onwelu ife dị iche iche melụ obodo wee nọdụ. enwere otu ọgbọ dị iche iche, age grade. maka na ebe anyị si bịa, etu esi wee debe ana Igbo bụ ebe otu ọgbọ na-achị. ọ bụrụ na otu ọgbọ na-achị, mana otu ọgbọ ka mmadụ ji eto. ọ bụrụ na ịbịa be m nwe nwa arụ isii, gị nwee nwa arụ isii, ọ bụrụ na nwa arụ isii m bụ nwaanyị na ọ na-asa efele, mbịa be gị nwa arụ isii gị ya ama na-asa efele. ọ bụrụ na nwa arụ isii bụ nwoke na ọ na-aza mbala, mbịa be gị nwa arụ isii gị ga-ama na-eme ife ndị a. obodo na-azụ, maka gịnị? na otu ọgbọ na-azụ nwa na-azụ mmadụ. ya bụ na ịbịa ife onye arụ isii na-eme na n'Enugwu Ngwo, ijee na Ọnịcha alụ na onye arụ isii ya na-eme, ma ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị. maka na ọgbọ ka anyị ji mara Igbo. ọ bụ na nwa arụ ili na-eme ife dị etu a na Abakaliki, isi Abakaliki pụta jee Obo ma ọ bụ Mbaise, nwa arụ ili ya na-emekwa ofu ife a. etu ndị Igbo si azụ ụmụaka site n'otu ọgbọ, etu ndị Igbo si azụ ụmụaka site n'otu ọgbọ. ọ bụrụ sọsọ nne na nna na-azụ, ọgbọ niile, ọgbọ ọbụla ya na-eme ife ọgbọ ya na-eme. ọgbọ ka Igbo ji agụlụ mmadụ ma ọ na-emekwa ọfụma ma ọ na-agakwa n'iru. ọ sị ka ya mee ka ọgbọ ya mee. ọnya kpata na o nwere egwu Igbo na-agụ. kedu ka fa si agụnya bụ egwu? mgbe fa nụrụ agha, fa na-asị ọgbọ anyị ejela anyị onye ya eje agha. ọkwa unu ma ya bụ egwu na ọgbọ anyị ejela anyị, maka na ọ bụ na ọgbọ ị na-eje agha ihe eje agha, ọ bụ na ọgbọ ị na-eje akwụkwọ ihe eje, ọ bụ na ọgbọ ị na-azụ afịa ihe azụ afịa, ọ bụ na ọgbọ ya anụba. ndị ọgbọ ịnụba na ara nwaanyị agwaba anyị gịnị ka ị na-eme n'ikwesị ịnụ nwaanyị. ndị ọgbọ ịnụba na ara di agwaba anyị gịnị ka ị na-eme. ndị ọgbọ ọmụba na ara nwa agwaba ọgbọ ka eji agụlụ mmadụ oge. ọgbọ ka eji agụlụ mmadụ oge. otu ọgbọ bụ ike. nwanne m daalụ. ọgbọ nye ọgbọ ọbụla la ọbịa n'obodo anyị enwere ọgbọ dị iche iche. ọ bụrụ na otu ọgbọ ya bụ udoka ya enwe ike ngafa.
Ikenga fa ya etu ya esitu Ikenga bụ maka otu ọgbọ ọbụla ga-ama ife ọbụ aka fa chọọ imeelu Igbo imeelu obodo fa. Ọgbọ na-enwe mgbe ụfọdụ ọ na-enwe fa na-eme mgbe ụfọdụ otu ọgbọ na-eti mmụọ, mgbe ụfọdụ otu ọgbọ na-asị na fa ya alụ họl, mgbe ụfọdụ otu ọgbọ na-asị ife ọbụla otu ọgbọ ọbụla sị na fa ya eme ife afa si ka na fa ya eme etu afa si debe onwe fa etu aka ọgbọ anyị esi wee tụ Ikenga fa. Ikenga bụ ife fa na-eji eziko na-ekwo ife anyị nwa bụ ọgbọ chọrọ etu anyị si wee fụ onwe anyị. Maka na ịbịa na Ikenga obodo ife o ji bụrụ mmadụ bụrụ nwoke na nwaanyị bụrụ nwata na okenye n'isi bụ na ọ ndị a bụ ndị bụ fa bụ obodo abụrụ sọsọ nwoke, obodo abụrụ sọsọ okenye, obodo bụ nwaanyị, obodo bụ nwatakịrị. Maka na nwoke anọrọ ma ọ bụ na nwaanyị anọrọ, nwaanyị anọrọ ma ọ bụ na nwoke anọrọ, nwata anọrọ ma ọ bụ na okenye anọrọ, okenye anọrọ ma ọ bụ na nwata anọrọ. Etu a ka ọ dịkwa n'otu ọgbọ ọ bụrụ na ọgbọ si na afanwa bụ ndị ya na-abụ ụzọ na ọfanwa bụ ndị ya alụ ụzọ obodo mgbe ọbụla fanwa malụgo ife ọ bụ nyanwa ka fa chọọ emenụ fara atụ Ikenga fa etu aka fa ya esi wee debie kọlọ ọbụla ọgbọ si n'ọnyanwa ka ya eji malụfa. Ikenga ọbụla ya adịlili oji na ọcha, mana ọ nwezie ife ọzọ zidizi extra ọgbọ chọrọ itinyenụ o ya ejikwa ya wee chọkwa fa ya eji echọ Ikenga fa mma, fa ya ejikwa ya chọọ Ikenga fa mma. Etu aka ọ dị n'obodo ị bịakwa na ọbụlụ nọ ndị nze maọbụ ndị ọzọ, maka na ọ dịkwa na level dị iche iche ndị ọbụla na-atụ Ikenga fa fesikwa etu atụ anya Ikenga niile agbakọta ọnya bụ n'obodo ezugo, ọnya bụ n'obodo ezugo, ọnya bụ ike obodo. Maka na gịnị ga-eme ọ ga-abụlele mmadụ na ife obodo meta ka eji anụ afịa. Maka na ọ bụ na obodo adịghị eme ọfụma o nwere onye ya anụ afịa, ọ bụ na obodo adịghị eme ọfụma o nwere onye ya ama n'obodo anụ. O ife obodo na-eme ka eji amụ ya. N'ala Igbo tupu nwa bekee abịa obodo na-emela onwe fa ife, obodo ya agwọ ndị nke ọya, obodo ka ọ dị elu ịchọ mmiri ndị nke fa ya aṅụ. Ọ bụ na ndị befe nwere mmiri obodo ka ọ dị ilu ichepụta etu fa ya esi wee mee ndị nke fe na-enwe mmiri. Obodo ga-amụ ebe anịfadị ya bụ na etu Igbo si wee fụa mmadụ bụ obodo, obodo bụ mmadụ, mmadụ bụ obodo, obodo bụ mmadụ. Ya bụ na ife ọbụla anyị niile bụ ndị Igbo nọ n'ụzọ eme ife a niile bụ gịnị ka anyị wee n'anya obodo anyị. Maka na o ike ka ọ bụ, o ike ka ọ bụ. Maka na onye iji elu befa ọ bụ na fe nwere ụzọ na ụzọ fa gara aga ewelie malụ he na mgbe njekwala obodo dị etu a na m agarọkwa aga o. Onye iji elubefa ọ bụ na ndị mmadụ kwụsị n'ụzọ n'ala moto n'ala ife iji bịa eweli ekwube n'obodo a eje adịọkwa eji eje. Ya bụ na obodo bụ ife anyị na-eme ka obodo wee dị mma, ka obodo anyị wee dị mma, ka obodo anyị wee nwee ezigbo afa, ka obodo anyị wee na-aga n'iru. Ọnya kpatara na mgbe ụfọdụ onwe ndị ga-afụ ọbụla otu ọgbọ ọlụlụ obodo fa ụlọ akwụkwọ, ọbụla otu ọgbọ ọlụlụ obodo fa ụlọ ọgwụ, ọbụla otu ọgbọ ọlụlụ obodo fa town hall. Ụmụ ife dị iche iche bụ ife ọgbọ na-eme n'obodo ewelie mala obodo. Etu akwa ka ọgbọ sikwa enyekwala onwe fa aka. Ya bụ na obodo niile, obodo ọbụla nwere mgbe fa na-anọkọ nwee nzukọ. Mgbe obodo ga-akpọ nzukọ mgbe m pempe ndị be anyị na-akpọ nzukọ dị etu a
anyị na-akpụ ya n'afịa vileji m bụ azụ. Anyị nwere eke azụ n'ebe a ka anyị na-eme nzukọ obodo. Afọ ọkwa m Ikenga ndị be anyị ijikwa gwa anyị eziokwu, ọ kwesịrị na apụta nzukọ Ikenga ya abịa, mana fasị na ụka ewelugo ọtụtụ ife. Ọ ife m na-anụzi na ụka ewelugo ọtụtụ ife. Wee na-ajụ si kedụzi ebe ụka welie wee jebe, maka na mgbe m pelu mpe Ikenga anyị ncha niile na-afụ onwe anyị anya. Anyị ncha ọ dị ka o nwere mgbe m na-eme vidio gara aga, ofu onye na-eti si m kpuchiela m na-asị onye nke ọṅụ kai ka ọṅụlụ tinkana ka ọṅụlụ ngwọ ka ọ sị gbana ya ada Igbo ka ọ na-agwa ife. Ọmazikwa na arụ ọfụ na ndị obodo mụ na ndị obodo mụ maka arụ m dị mgbe ndị arụ 6, mgbe ndị arụ 7, mgbe ndị arụ 8. Ọ bụ na ala m dị n'obi famụ ebe ọ dị, ọ bụ na ala m dị m n'azụ famụ ebe ọ dị, maka na anyị ncha na-agba ọta awụ arụ. So gị ka a na-akọ nke ya bụ ije vileji ụmụ nwaanyị alafa a na-efegharịsị gị ka a na-ezo. Mana mgbe obodo bịa wee ghaba, maka na mgbe a na-agwa gị anyị nwere ebe ụmụ nwoke na-awụ arụ, nwee ebe ụmụ nwaanyị na-awụ arụ, mana ọ nwere nke a na-ekpuchi. Mana ịma nnọkọta wee nụ na ofu nwa obodo je wee mee nwanne ya nwaanyị mabụrụ tupu ihe anọkọtara wee nụ na ofu nwoke obodo maọbụ agadi nwoke ji eme nwa obodo mabụrụ tupu ọ dịrị ya. Anyị enwere ụzọ alụcha ụlọ mgbe m na-eto, ọnụ ụzọ na-adị a na-akụ akpọwa ọnụ ụzọ ebe ọnụ ụzọ ya dị, mana ọtụtụ ndị mmadụ enwedu ụzọ n'ọnụ ụzọ fa. Ọtọsị ka anyị welụzie akwa ghachie ya n'anyasị, ọtọsị ka anyị ewelu tinye wele akwa ghachie ya n'anyasị, onye ọbụla anabụla. Nwoke ara amabụ nwaanyị ara amabụ nwoke. Ndị nze ara alụ nsọ nwanne ada edina nwanne ya, mgbe onye ọbụla na-afụ ala ibie. Mana kịta a na-ekpuchi ọ dịsị aka ya asị asị na ụka ewelugo. Wee na-ajụsị kedụzi ebe obodo nọ, maka ife niile etipịago. Ijezi akịta ifu onye nze ji okpu egbu efi ọkpọlụ nwa arụ 8 na-apịtọ. Kedu ebe Ikenga anyị dị? Afro m Ikenga anyị o. Kedu ebe Ikenga anyị dị? Kedu ebe Ikenga ndị Igbo dị? Onye na-etilu ndị Igbo egwu anyị na-agba? Egwu anyị na-agba kedu ebe anyị ga-agbalue? Kedu ebe anyị ga-agbalue? Kedu ebe egwu anyị, kedu ebe ọ ga-eduje anyị? Maka na ife m nwa afụkwolo n'anya nke m, maka na ife m bịakwa n'ụwa bụ ịgbakwa osiali. Onye osiali ka mbụ n'ụwa nke a mfugokwalo. Etokwa m mgbe nwa Igbo na-agba ụtọ, ụmụnne m ụmụ nwoke na-agbakwa ụtọ, nwanne m nwoke na-awụ arụ dị ọkwa asị mma abata na na-awụ arụ adị ọkwa masị nwanne m nwoke abata na anyị ncha na-awụkọkwa arụ na mmiri. Onye ọbụla bụkwa onye obodo m ya agbakwalụ m osiala ife a na-akụ. Onye ọbụla bụ onye obodo m ya agbakwa ana ife a na-aka oke akwolu 20-30 years ago. Gịnịzi ịghalụ? Gịnị ịghalụ? Kịta if Ikenga enwezi n'obodo bụ Christ Holy Church, Odozi Obodo, Holy Prophetess of God, Ogbunike. Ife anyị nwezi n'obodo m na vileji m. Bifo ị gaa 1 mile ị afụ n'ụka ịsa. Onye ọbụla tilu mike ọbụkwụ n'ime ụlọ nọ outside ọ na-afịọtụ.
mana kịta anyị enwerozi obodo. Maka gịnị? Mgbe Ikenga obodo bụ nwoke na nwanyị na okenye na duru fa niile wee bụrụ obodo. Asị obodo pụta, obodo apụta. Kịta ụmụnne m, obodo 20% obodo or 10% obodo nọ na cherubim na seraphim. Si na fa abụọzi ndị obodo. Si ikpọ nzukọ ndị obodo 10% nọ na cherubim na seraphim ama mbịa. 20% obodo na-eje Katọlik. Ikpọ nzukọ obodo Katọlik ya agwazi kịta na ya bụzi born again Katọlik na ya bịara. Another 20% obodo nọ na CMS Anglican. Ikpọ nzukọ obodo ọ ya agwa na ya bụzi born again na ya bịara. Na ya bịara ife ndị obodo. Unless mo ife ndị ụka. Aida na ọ bụ Christian mother ma ọ bụ na ọ bụ ezinne ma ezinna. Mana otherwise na ya bịara. Ọkwa 50% gago kịta, 10% cherubim, 20% Anglican, 20% Catholic, ụfọdụ 50%. 50% anya 10% na-eje Mountain of Fire. Ikpọ nzukọ obodo 10% anya bịara maka na ọ na-eje Mountain of Fire. Ụfọdụ 40%. The other 40, another 10% na-eje gịnị? Odozi obodo. Ọ ya bịara maka na onye odozi obodo ya ebi n'ime ụlọ ụka ebi safe. Ikpọ nzukọ obodo ọ ya bịara. Ụfọdụ 30% mekili obodo fọdụzi. 70% agbakapụgo. Out of that 30%, another 10% si na ya bụ deeper life. Ikpọ nzukọ obodo ọ ya pụtara. Ụfọdụ 20%. 20% afọdụlụnụ. Ikpọ nzukọ obodo nke ọzọ ya asị mba na ya bịara na ya bụ elseno gị ka ọ ya akpọ onwe ya. Ọkpọ onwe ya ofu afa. Ụfọdụ 10%. 10% ya afọdụ ụnụ bụ fa bụ ndị obodo. 10% ya afọdụ ụnụ bụ fa bụ ndị obodo. The other 90% na-asọ gbado 10% afọ na a na-asọfe asọ. A na-asọ lost choosing. A na-achọfa, a na-asọ 10% afọdụ ụnụ bụ ndị obodo. A na-asọfe asọ. Ije aya agwa ije ejekwa na befa nọ ndị obodo. Etu aka esi na-asọfa 10% afọ ọnụ kịta ụfọdụ n'ime fa abago, another 5% abago na Judaism. Na-ebughalị Torah. Ife anyị na-akọ ife a bụ Ikenga, igwe bụ ike. Ife a na-akọ bụ igwe bụ ike. Obodo. Onye enwe obodo. Kedu ka obodo si dị? Kedu ebe ike obodo si dị? Maka na Ikenga bụ ike gị ịchịkọta ọnụ, ịgbakọta ifo akpọzikwu na Muslim stef. Maka na onwego ndị be anyị ti na ba na Muslim. So ifu gị na nsogbu anyị na-enwe abụrụ sọsọ ndị politiks. Maka na ọ bụ n'obodo nọ n'udo, ọ bụ n'obodo jikọrọ. Anyị ama ife eme politicians maka politicians si na obodo mmadụ wee pụta. Politicians si na obodo mmadụ wee pụta. Maka na alụsị kpa nganga agwụ ya osisi eji pịa. Ọ bụ na politician waba anya agwụ achụkwa n'obodo a. Mana kedụzi ka a ya esi wee nweta ofu obi? Kedụzi ka obodo ya esi nweta ike? Maka ị na-afụga etu esi wee gbuli obodo. Strategy nwa bekee. Strategy nwa bekee. Strategy nwa bekee. Ife ndị a niile bụ ife o wetalụ. Onye akpata na mgbe mụnwa na-eto na-akọli etu o si dị mgbe obodo bụ obodo. Mgbe ụmụ nwoke ụmụ otu ọgbọ o nwere ife anyị na-eme. O nwere otu ọgbọ bụ fanwa na-aza ife anyị na-akpọ ezilo. Maka na ịbịa na village anyị etu m sikwu n'Igbo ife niile dị ịbụa. Ndị mgbago nwere ilo nke fa nya bụ ndị ụmụrụ.
ndị mgbada nwere ilo nkefa ya bụ ndị ofe eze. Ilukwa na ndị agụ etu aka ndị agụ mgbago na ndị agụ mgbada si nwekwa ilo nkefa. O nwere ụmụaka bụ age grade ya bụ ụtụtụ ọbụla fewele azịza fazasia mbala fafe wee jee zaa ile obodo a niile fana kwado akwụkwọ. ụmụ nwoke ndị kpusila anị fụ maka na age grade ọgbọ tọta afa bụ ọgbọ na-afụ na fa na-abịa alụnya bụ ọlụ. mgbe afọ ịbata n'obodo ụzọ adị maka o nwekwala ọgbọ mgbe a ya alụ ọlụ o nwere ọgbọ na-alụ ọlụ na-alụ ụzọ asị na-alụ ụzọ mbọm ụzọ a ga-eme emume kịta onwere ofu mkpụrụ onye na-eme obodo niile echilechi. Kedu etu obodo ga-esi wee webata onwefa wee nwee ike? Kedu etu obodo ga-esi wekọta onwefa? Kedu ebe ike obodo dị? Kedu ka obodo ga-esi wee maa iwu sị na alụ a na-eme anyị ga-akwụsị? Maka na obodo tụsasịrị atụsasị, obodo kesasịrị ekesasị. Nya na ọmụ na gị na-ege ntị na anụ ife a, ọmụ na gị ka ọ dị ịlụ, ọmụ na gị ka ọ dị ịlụ, ọmụ na gị ka ọ dị ịlụ, ọmụ na gị ka ọ dị ịlụ. Maka na ndị nọ n'ụlọ emego fafa amalụ mana mgbe anyị nwa ga-ana anyị nwa ka ọ dịla ịkọwalụ ndị a na anyị ejegokwofu nwa bekee anyị na ya ebigo anyị fụ na nwa bekee nwere obodo, anyị fụkwele na nwa bekee n'onwe ya sef na onwe dị ife oji ụka fe eme. Ikenga obodo onye na-ajụ kedu ife anyị na-akọ etu esi wee bala anyị ụlọ. Etu esi bala anyị ụlọ bụ na onwero ife dị ka mmadụ ime onwe ya. Ọ ịghọtagodo onwe iwe ịghọta ebe ife si eme iweta ịghọta onwe gị iwe mmalụ ma ọ na-egbu n'aka ma ọ na-egbu n'ụkwụ. Maka na nwa bekee mela ya dị ka ndị ala, onye kpatara na ndị ala adaghị ọya bụ ọda ama maka na ife na-eme n'isi ekwere ya ka ọ malụ na ọ na-aya ọya. Maka ọ bụ na ọma na ọ na-aya ọya ya gbara ọtọ, onye ejero na-atụtụ ife etiri na dosbin na-eyi, onye ejiro mmiri ide na-asa arụ. Maka gịnị? na arụ adịrị ya. Ala ọpụpụ bụ ala arụ adịrị mmadụ. Ya mmadụ ga-ebu ụzọ ghọtagodo onwe ya, ghọta ife na-eme. Onye na-ajụ kedu ụlọ ife anyị na-ekwu ga-abalị anyị, ọ ga-abalị ulu maka na ị ga-ama na ị nwere ike. Maka na oge gara aga ka anyị na-agụ Psalm 23, Jehova bụ onye na-azụ ede ka atụrụ. Ọ ife nwa bekee gwara anyị na ọ dị ihe kọrọ m n'ebe ịta nri nke ahịhịa ndụ ka ọ na-eme ka mmakpụrụ, n'akụkụ mmiri nke izu ike ka ọ na-edu m nwayọọ. Ebe a ka ọ na-eweghachikwanụ mkpụrụ obi m, na ọ na-edu m n'ụzọ niile nke ezi omume n'ihi aha ya. Ọzọ na asigodu na m adaba na ndagwurugwu nke onyinye ọnwụ, na m ama ntụ egwu ife ọjọọ ọbụla n'ifi na Jehova nọnyelụ m witi mkpa n'aka ya. Na fa niile bụ ndị na-echekwa ya, na-akasi obi. Na o debegoli etebụl n'usoro n'iru n'anya ndị na-akpagbu na o tegi isi mmanụ, na iki ya ejugoli jufeeli ofe, na sọọsọ ịdị mma na ebele ga na-agbasie. Kedu ife anyị na-akọla ife a? Maka na Jehova emego anyị amarozi ike. Ndị nwa bekee emego anyị amarozi ike. Anyị chee na ike anyị bụ Jehova kpọrọ anyị ọmakwụ ya ayọ na-enye anyị nri. Ọnya ka eji si anyị gbaghalụ ji, anyị gbaghalụ ede, anyị jebe akwụkwọ. O mekata bụrụ na Igbo na-azụ afịa, Igbo nwere aka ọlụ, Igbo lụlụ mekanik, Igbo melụ mesin, Igbo dị etu a dị etu a nọrọ. Agụ aka afịọchapụ Igbo ọnụ, agụ aka afịọchapụ Igbo ọnụ. Maka na ọ nwere ife Igbo gụtalụ n'akwụkwọ. Ọ bụ na ọ bụrụ Igbo na-azụ afịa, Igbo nwere ọlụ aka, agụ aka afịọchapụ Igbo ọnụ. Mana anyị nọ
ife a na-ekwuli ife a bụ ka anyị ghọta onwe anyị maka na anyị aghọtaburu ya anyị amarọ ntọnanị anyị nke ndị ọcha na-akpọ histri anyị amara ebe anyị si bịa ọnya kpatara na onye bulubia ọ na-agbapụta anyị nke a pụta ọsịa na anyị bụ ndị Israel nke a pụta ọsịa na anyị bụ ndị Arab nke a pụta ọsịa na anyị bụ ndị ebe dị iche iche maka na anyị amara ebe anyị si bịa nke a pụta ọsịa anyị sọkwalụ osu asọ na osu na-asọ osu nke a pụta ọsịa na ndị Igbo na-egbu ejima ife dị na-abụ ife nwa bekee gwara anyị amarọ histri anyị nwa ka ọ dịla ibolite histri maka na ka anyị nrọ na-ekwu ife a o nwere ụfọdụ n'ime anyị nna anyị fa na nna anyị fa bụ ejima o nwere ụfọdụ n'ime anyị nna anyị fa na nna anyị fa bụ ejima anyị nwa ka ọ dịla ikwu ọnụ anyị maka ịma nche ka onye ezi bịa n'obodo ịkọla ife na-eme n'obodo ifo na ọ na-aga na-ekwu okwu anụmekwu gbasara obodo m ife nji ekwula obodo m bụ na ebe mma nọkọta bịa kwube maka obodo onye na-ajụ kedu ụlọ ọ ga-abala anyị ọnya bụ ụlọ ya abala anyị na osi taa dị mma na ọ dịba agboo ka anyị weghachite ụzọ nke anyị ka anyị malụ na anyị nwa bụ ike nke anyị na ọ bụrụ Jehova anyị bụ ike anyị sitere na anyị nwa ọ bụ na o si na anyị gbaba mbọ onwe ọdachi anyị aga n'ụmụnna anyị nwee ọdachi anyị aga n'obodo mana kịta egbupụgo ike mụ na gị were ike Jehova nye anyị egbupụgo ike ụmụnna si ụmụnne enwekwu ozi mmekọ egbupụgo ike obodo ya bụ na anyị nwa bụ mmadụ enwere ike mana anyị ghọta ife na-eme anyị ewee nwekwa ike wee bido wee ife emelụ mbụ ndị melie mbụ feburu isi ili ọnya kpata na ebidolu kọba ebe anyị si bịa ebe azị kịta si bịa maka na ọ nwere ka jinu gị ga-ajide adịna ka jinu nne na nna anyị ya bụ na etu anyị si na-akọ na mgbe mbụ ọ bụ na ndị Igbo mbụ bụ ụmụ atụ etu anyị si kọwa na fasti na-atụ Chukwu na okike Chukwu wee pụta wee bịa na mmadụ ya bụ na anyị nwa bụ ụmụazị anyị ga-eteta n'ụlọ lato na ọkwa anyị nwa bụkwa disem ụmụ atụ ọkwa anyị nwa bụ disem anyị nwa bụkwa ofu ndị a nke anyị na-asị ndị ichie na ụmụada mụ na gị bụ ichie na ụmụada mana anyị ga-ekuni maka na onye na-aghọtara ya chie na ichie na ụmụada nwee ebe fanọ na fa anwụrụgo asị mụ na gị bụ ichie na ụmụada mụ na gị bụ ndị afọ kele Igbo ndị afọ debele omenala Igbo mụ na gị ga-eweghachitekwa ya azụ ọnya bụ nghọta ife ndị anyị na-akọ ọnya bụ ụlọ ọ ga-abala anyị maka na osite adị mma na ọdịba gboo ọ bụrụ na anyị emere ife anyị na-eme arụ ili na-abịanụ ya adịkwa anyị ka arụ ili gara aga 100 years na-abịanụ ya adịkwa anyị ka 100 years gara aga mana anyị si kịta etu nwa bekee si eme anyị echenjikwa echiche nke anyị anyị agbanwekwa echiche nke anyị gbanwekwa ụzọ nke anyị ya bụ strategy anyị wee mara ebe anyị na-aga ọnya bụ ikenga obodo ndị nke m ikenga obodo na-akọ na ike obodo nwere ike onye ọbụla nọ n'ebe a ka anyị ra wee nọdụ anyị ncha niile bụ ike obodo anyị onye kpatara na onye na-ajụ o nne ka onye ebe ịbụ ka efe a na-ajụlụ ka onye ebe mbụ ngwa na mbụ nwa ogbunike isi hei ogbunike gị nwekwa aka ahụ ya bụ na ọ dị mma ịdị mma obodo gị ka ọ dịlụ mma anya dị njọ obodo ya ka ọ dịlụ njọ maka na mmadụ bụ iru obodo ya akụ akpala akpa bụ obodo ka a na-ebunye ya ife enwere enwe bụ obodo ka a na-emeli ya bụ na anyị nwa ka ọ dịlụ maka na o siro n'enu da ọtọgbọrọ chakoo anyị bụ iru ejimala obodo anyị bụ iru ejimala Igbo
maka na obodo ọbụla nwee mmadụ na-abụ na ịtọ na-agba mbọ debe ụzọ obodo fa mgbe ya ejifu etu a n'ala Igbo niile ka ezi nsogbu ọzọ anyị na-enwe onye bụ ikenga obodo site n'ikenga mmadụ maka na obodo ga-enwe nzukọ ndị mmadụ ga-agbakọta bụrụ nya bụ obodo onye akpata obodo ji bụrụ fa ikenga obodo ji bụrụ mmadụ n'isi ndị mmadụ ya agbakọta fasti na ụmụnna dị iche iche wee pụta ụmụnna dị iche iche agbakọtazia fa abụrụ obodo n'ime obodo a ka enwere otu ọgbọ dị iche iche ọgbọ na-enyela obodo aka ụfọdụ ọgbọ na ụfọdụ ana Igbo si na fa ya alụlụ ndị befa maternity alụ ndị befa maternity otu ọgbọ na-eme ụdị ife dị etu a onwe ndị si na fa ya alụ ụlọ ọgwụ klinik klinik otu ọgbọ na-eme ife dị etu a ife anyị na-akọ kpata na onwere ebe ị ga-ejegide n'ụwa niile ifu ndị dị ka ndị Igbo onwere ebe ị ga-ejegide n'ụwa niile ifu ndị dị ka ndị Igbo maka gịnị na Igbo amaka ife ndị a niile ya enyekwala anyị aka iji wee mmalụ na Igbo site na chi n'okike na mmadụ ekere Igbo maka na echiche Igbo na omenala Igbo Igbo nwere ụmụnna nwee ụmụnne bekee ebe a nọ enwero ife dị ka ụmụnna na ụmụnne inwe ike nwee cousin nwee anti removed cousin removed nke mana o nwere any such thing dị ka ụmụnna na ụmụnne onwero ife dị etu achachali ọsọ n'ala Igbo ebe sokwa gị jee n'ụwa niile sọsọ n'ala Igbo ka ị ga-afụ ife dị etu a onye a bụ na ọ kwesịrọ ka anyị nwa n'ụdị aka Igbo nwa nyụọ aka ọkụ ya bụ onye na-ajụ ajụjụ ga-amaka daalụ nke ọzọ anyị etizikwa ọnụ wee bụrụ Ikenga Agbara ife ọbụla Chineke kele eke n'ụwa nwere ike mmiri nwere ike ọkụ nwere ike idide nwere ike ijiji nwere ike ọchịcha nwere ike oke nwere ike ife ọbụla nwere ike ma osisi kpọrọ nkụ nwere ike ọ bụrụ na ị nere anya osisi kpọrọ nkụ amalie ya ụkwụ ịdịlụ kefụl ije ụlọ ọgwụ akwụkwọ ndụ nwere ike onwe nke ga-abụ metụ ya n'arụ ọgha ya agbaloko ịkọgide onwe ya ọkụ ọ dịka na-achị gbochapụ anụ arụ onwero ife na-enwero ike n'ụwa onye akpata na ife niile anyị na-eli na-enye anyị ike sitekwa n'ife iPhone n'ụwa ife niile a sitekwa n'ife iPhone n'ụwa onye akpata na ndị Igbo malụkwa na Agbara nwere ike nke a bụzi ife gbasalụ ndị dibịa Ikenga Agbara na-enwe na-adị etu a nke a bụ ịnyịnya Ikenga Agbara ife Ikenga Agbara ga-ebu n'isi bụ ụmụ ife dị iche iche ị ga-afụ n'ụwa ị afụ ife dị ka agwọ fụ ife dị ka eke fụ ife dị ka ugo ụmụ anụ dị iche iche Ikenga Agbara Ikenga niile na-abụ oji na ọcha ma ọ bụ na-atụ anya ebe ọ na-ete enyi ofie oji na ọcha ka a na-etefa mana Ikenga Agbara na-ezikọ gị maka na ekwuo ide mmiri nwere ike ga-abụ iji wee na-aga ide mmiri udo nwere ike iji na-aga udo kịsa nwere ike ndị be a na-akpụ ya kịsa onwere ndị na-akpụ nkịsị iji na-aga kịsa kafara bụ nwangene nwere ike ife a niile dị n'ala Igbo nwere ike
onwero ife na-enwere ike, onwero ife na-enwere ike. Ọfa ncha niile gbakọta wee kwụba n'Igbo. Maka na iwepụ mmiri, kedu ebe a n'Igbo ya anọ kịta? Ọnya bụ nsogbu mụ na anyị na-enwe tata. Ọnya bụ nsogbu mụ na anyị na-enwe tata. Na anyị nọ kịta afụ ndị mbịambịa na-abịanụ bulu egbe chile efi na-achọ na-ghọli ụmụnna anyị na-ewekọsị anyị na be anyị. Maka gịnị? Mmili nkịtị ka ọfa, mmili nkịtị ka ọfa, mmili kọlụ ugwu Awụsa, mmili nkịtị ka ọfa. Mmili nkịtị bụ nke fa na-enwero, fa wee na-eti ka azụ agụ ụta na mmili. Ọkwa ifu gị fa wee bulu egbe. Ọ bụ na nke fa na-agbagbutere agbagbute, fa ebulu ego chọọ ndị elebe fa ya aghọligolani. Maka na onye ọbụla chọrọ mmiri. Mana maka na anyị amarọ ife ndị mbụ bụ, anyị amarọ ife ndị ichie na ụmụada bụ, sọsọ Igbo na-amarọ ife Igbo bụ. Ọnya na-ewute m, sọsọ nwa Igbo na-amarọ ife Igbo bụ, sọsọ nwa Igbo na-amarọ ife Igbo bụ. Ife niile nọ n'ụwa na-ajụ Igbo nwa, mana nwa Igbo amara ife ọ bụ. Mana amakwa nwaanyị o ji dị etu a, na nwa bekee achọrọ ka Igbo mara ife ọ bụ, maka na Igbo mara ife ọ bụ. Chai! Igbo mara ife ọ bụ, ọtụtụ ife ya akwụsị. Ọnya kpatara na mgbe ụfọdụ ọ dị m ka ọnya abụọ na a na-eweghachi oge azụ, ka ọtụtụ nkata anyị na-akpa kịta ka ọ bụrụ ife dị ka oru arọ gara aga ka anyị na-ekwu. Maka ọ bụ na oru arọ gara aga ka anyị na-ekwu, ọtụtụ ụzọ ife mebigasị anyị aka amalụgie mgbe ha, anyị aka amalụgie eju. Nwa bekee nọ na-agbadata, nwa ugwu Awụsa nọ na-agbadata. Maka na mmiri nkịtị adịrọ naanị ya. O nwere ife nne m na-akọlụ mgbọsị gara aga, maka na o nwelu ka anyị na-afasi wee metụta. Mmanụ nkịtị eji eli nri, ọtụtụ n'ime ndị ugwu enwero mmanụ, ọtụtụ n'ime ndị ugwu enwero mmanụ. Anyị amara ya, maka na anyị na-afa nọrọ. Ịbaba n'ime ugwu Meduguri na-aga that side, ọtụtụ n'ime fe nwere mmanụ eji eli nri. Ifefa na-eji esi nri bụ okwuma. Mmiri fe nwere. Ịmụ ife anyị bụ ndị Igbo ji, maka tụfụfanwa anyị nwa bụ ndị nọ n'anị eze. Maka na ọkụrụ gụọ anyị ewere ọkụrụ dị fresh bịa ọkụrụ. Mana ndị a ya eli ọkụrụ, ọkụrụ kpọsịlụ nkwụ egwele egwe. Asị na-esili ofe ọkụrụ ya mara na ọkụrụ. Anyị ya eje kpala onugbu, sie onugbu, rụọ onugbu, sie ife dị fresh, kpala ọra, sie ife dị fresh, kpala akpalata. Ndị enwere ife niile kpọrọ nkụ, ife niile kpọrọ nkụ. Fa wee na-etighalị. Ofu ife a bute nwa bekee na be anyị, ofu ife a butekwa nwa bekee na be anyị, ofu ife a butekwa nwa bekee na be anyị, ofu ife a na-ebutekwa ndị anyị na fa na-emekwa kịta. Mana anyị nwa amarọ, maka na ọnya kpata eji gbusa anyị. Maka na ọ bụ na egbusoro anyị, Igbo aka akpachi onwe ya etu a. Igbo aka akpachi onwe ya, Igbo aka akpachi onwe ya, onwere onye ga-abatanwu. Igbo aka akpachi onwe ya. Mana ebu ụzọ gbusa anyị, bulu akpa esesa. O nwere ife ndị Igbo na-akpa esesa. Bulu ụzọ wele akpa esesa tụ ilu ndị Igbo wee sesa afa. Maka na ọbụna udo na-adịrọ, onye batazi ọkpụlụ nke ya pụa, onye bata ọkpụlụ nke ya pụa. Ikenga Agbara anyị na-ekwu bụ Agbara ndị a niile mkpọsịla afa ferika bụ na fancha niile nwere ike nkefa, fancha niile nwere ike nkefa. Onwero ife na-enwere ike. Ọsụkwa ya anya bụla akwụkwọ anji, o nwere ike.
o nwere ike maka na akwụkwọ anji ikie onwero ife na-enwere ike. Etu aka Igbo si ghọta ya, onye akpata na nkụzi Igbo onwero university ị ga-eje n'ụwa, onwero amahadum mmadụ ga-eje n'ụwa wee ghọta, maka na o Igbo nwee sayensị niile. Ndị nwa bekee na-akọ fiziks, o nwee ike okogide kugide ọkwọba ọkwụsị n'ebe ọ ya akwụsị, maka na ọ mamiri amami. Highest eme nuclear physics, enwe metaphysics, enwe all kinds of physics fanwa n'aka adịwo elu, maka ụbụlụfe ọgụgụ isi fa akara wee ebe a. Onye kpata na nwa bekee ka na-agbanwe wee luo echi. Mgbe gara aga ka anyị na-ekwu maka corporate social responsibility, ya bụ based on sustainability, ọ iwu ọzọ nwa bekee wepụta na fadifu eme ụwa niile kịta. Mana mgbe ndị Igbo na-agwa ndị Igbo na ịma mgbu eke, ịma mgbu mbe, ije nta ilu echi iji were ọgazi na-abụpụta, na ịkọ ugbo ebe a, na ịkọcha ugbo na anị a, na ịma nke ugbo na anị ọzọ, arọ na-abịa na ije na anị ọzọ, arọ na-abịa na ije na anị ọzọ, arọ na-abịa na ije na anị ọzọ, until na ịkọsịa arụ ise ị na-achịta na nke anyị bụ ụzọkọ. Na ọ bụ na iyi ọcha akpụ iwelu nke iyi eli, nke iyi aghafu ịghọali ọkụkọ, nke ọzọ inye ewu. Sustainability onwero ife na-ana n'iyi, onwero ife na-ana n'iyi. Nwa bekee ka na-amụta ọtụtụ ife amụta wee luo echi. Nwa bekee ka na-amụta ọtụtụ ife amụta. O nwere ife a na-akpọ akwụkwọ njuọfịa. Ịbanye n'ọfịa, ọ bụrụ na ikwuru okwu ife niile nwere ike akwụkwọ a metụ gị na-arụ, ọ confuse ya maazị ebe ya esipụta. Nwa bekee fụ akịta ala agbabịa tata mụ na ya na-ekwu ife akịta, nwa bekee a package go pills from onugbu mụ na gị na-eli, enwego pills capsules gụali ife onugbu na-alụgasị. Obele oge kịta ịma ngota nwụzi onugbu na ana Igbo, gụali ife onugbu na-alụgasị. Mgbe nwa bekee discover kola nut ị na-ata, faji wee manufacture Coca-Cola. Ya bụ na nkata anyị na-akpa n'ọbala ulu, maka na onwere ụlọ akwụkwọ ga-akụzie. Maka gịnị? Na ụlọ akwụkwọ abịara ka ọ kụzielu mụ na gị maka onwe anyị. Maka na mgbosi nwa oru ma na ya bụ eze, mgbosi aka ọ na-ana. So o nwere ka nwa bekee butela anyị akwụkwọ, butela anyị ụka ga-eme ka anyị malụ na nke anyị ka mma. O nwere ka o butela anyị akwụkwọ, butela anyị ụka ga-eme ka anyị malụ na nke anyị ka mma. O nwere ka o mee ya. O nwere ka nwa bekee gwa nwanne m nwoke, maka na ọmụnwa na ụmụada dị ka mbụ ọkpụ ana Igbo anyị ka ọ dịlụ ịfaya empower ụmụnne anyị ụmụ nwoke. Ụmụ nwanyị na-azụ nwa, ụmụ nwanyị na-azụ nwa. Ọnya ka ndị Igbo ji wee nwee otu a na-akpọ otu ndị ụmụ nwanyị ji wee nwee ndị inyom. Ọfa na-emepụta dị mkpa, ọ nwanyị na-emepụta dị mkpa. Ọ nwanyị bụ na dimkpa bụ dimkpa. Ọ nwanyị bụ na Ikenga nwoke chalacha. Ọ nwanyị bụ na obi ikwu. Ọ nwanyị na-eme eze. Ọ nwanyị na-echi eze. Ọ nwanyị na-echi nze na ọzọ. Ọfa bụ ụmụada ụmụ ọkpụ Igbo. Ọfa bụ the highest Igbo authority. Ọfa bụ the highest Igbo authority. Ọfa melụ na nwoke na-awa ọjị n'ala Igbo. Ọ bụrụ nwoke na-awa ọjị, ike nwaanyị nyeli enye. Nwoke ọbụla chili ọzọ ga-aṅụ iyi ikpeazụ ọ ga-aṅụ. Ọ ga-asị na na-ekwu nwaanyị ka ọ fịa akwụ, ka ọ zie akwụ.
kịta ụmụnne m ụmụ nwoke efu nwaanyị ekwu n'okwu n'imekwa na ịbụ nwaanyị ike gị ka ị na-ada mba ike gị ka ị na-ada mba maka na nwa bekee abịago chọọ ka ị daa mba nwa bekee abịago chọọ ka ị daa mba gwa anyị na nwaanyị bụ ekwu ekwe o kwere nke di ekwuru na-akpọdo ezinụlọ isi na ezinụlọ ada aga n'iru nwaanyị abịarụ ife nwaanyị bịa na ndụ gị bụ isi nna ife anyị na-eje ọ dịkwa mma mana sikwe nekwe anya etu a maka na etu a ka nwoke na nwaanyị nọ etu a nke a bụ oke iru echele ebe a nke a bụ nwunye ifuga azụ achelo gbana iru eche this other side iru echele ebe a ka o ji afụ ife ga-esi n'azụ bata oke ọgụ nya ebe a ka ọ ga-esi wee fụ ife ga-esi n'azụ bata oke ọgụ ịtụgharịkwa anya etu a ka ọ ga-adị oke eweli iru efukwa ife ga-esi n'azụ bata nyanwa bụ nwunye ọgụ mana asị mba na nke bụ ụzọ na nke na-esi na nke bụ ọdụ ọ bụ na nke bụ isi nke bụla ọdụ ifesizi ebe a bịa ka nke ya esi wee fụ agwa nka ka nke ya esi fụ ebe agwa nka asị ya na agbachakwanekwa ife na-abịanụ ụgha ya bụ na onye aghọlị ka agba ọ kịta ka anyị ga na-agwa onwe anyị ife ndị a wee ghọta ebe ife niile asị abịa wee ghọta na onwe ka esi azụ nwoke ghọta na enwe ka esi azụ nwaanyị ghọta na ikenga anyị na-achọ ọbụ anyị nwee ghọta na ọ dị ka ọkụ a na-afụnwu ọkụ ọ bụ na ọkụ daa ibibe ntụ efobia ifugide onwe mana ị ga-esi na nwa tupu gị nwa bụ nwa ada a na-eme ị ga-aghọta onye ịbụ tupu gị nwa bụ nwoke a na-afụ nwa ikenga nwoke ị ga-aghọta onye ịbụ maka na ọ bụ na iche na o nwere efe ịbụ na-asị na nwaanyị ara ekwu okwu gị fee na mkpuke onye mechie ada ọnụ mechiri onwe ya ọnụ ya bụ na ike Igbo bụ ike obodo ike Igbo bụ ike obodo ike obodo bụ ike oke na nwunye ike nwata na okenye ike mmụọ na mmadụ mmụọ bụ agbara mmụọ bụ agbara Igbo ọdịbendị dị lụfa welụnụ Yeheshua wenala ebe unu si weta ya welụnụ Jizọs wena ebe unu si weta ya nke fadịlụfa ka nke anyị dịla anyị nwasizi okwela anyị maka na ndị Igbo nwere ife a na-akpọ izote agbụ na ịṅụta ife ọ bụ na akpụ ụkwụ m nchọ ọ bụ na ọ nwee isi mpụta na m chọọ ije nnene mana akpụ ụkwụ m adịghịzi mma enwere m ike bịa ṅụlụ gị nwa akpụ ụkwụ ya aṅụlụ ka anyị were aka anyị jee kpaghalịa n'ụwa mmalụ ife dị mma anyị chọọ ịṅụta aṅụta anyị nwee ike imie anyị nwee ike ije nene n'ụwa si nke a ndị a na-emekwa na India dịkwa mma ka anyị ṅụta ya talking about India o nwere ife mee mgbọsị gara aga nnukwu ife mwute melụnụ ofu nwanne anyị tụnyekwalụ ife gbasalụ ọdịbendị dị lofa maka na obodo niile na-eme ọfụma tata bụ obodo ma onwefa obodo niile na-aga n'iru n'ụwa bụ obodo ma onwefa obodo ji ụkwụ nke fa kwụrụ obodo na-asụ asụsụ fa obodo nwee chi fa obodo nwere agbara fa obodo nwere ike ngafa mana ọ bụzigodo na fa ya eji ike nga ndị ọzọ feje ṅụtia aṅụta bekee ji ike nga mụ na anyị ọ bụrụ anyị bulie tụọ ife ọfa bịa ṅụlie aṅụlụ zulie ezulu mana ọ bụrụ anyị nwa ji ṅụlụ nke fa na nke fa bụ nke eji egbe wee tinye n'ime anyị ya bụ ụmụnne m ọnya bụ ife anyị na-akọwa mgbe oge na-abịa
anyị ya na-akọwa ife dị iche iche ma ụmụada ma ọsịa ma ọ sịrị maka na ife anyị na-eso ife abụọ ọnwa anyị na-eso ọnwa maka na ebe nkọwa anyị a si bido bụ na chi n'okike anyị wee si etu chi si wee ka igbo etu a ka o si wee debe etu a ka o si debe ụbọchị ya ka o ji nye anyị ụbọchị n'ụbọchị etu a ka o si wee were ụbọchị wee tinye n'izu ebe ife niile zukọtala ọnụ ebe n'ife niile kwekọtala ekọta ebe ọfọ na ogu ji o wee wele izu afọ wee tinye n'ọnwa ka anyị na-akọwa wee sị na ọnwa anyị dị abalị oru na asatọ a wee bụrụ ọnwa anyị wee gagide wee dị 13 anyị wee si mbido wee kụwa bịa ọnwa mbụ kedu ife ọnwa mbụ bụ kedu ife ọnwa abụọ bụ kedu ife ọnwa atọ bụ anyị nọ n'ọnwa atọ kịta ọnwa atọ ndị Igbo ọnwa atọ ndị Igbo bụ nke ọnwa Ifeke n'ime ọnwa Ifeke a ka anyị na-akọwa na ọnwa Ifeke bụ ife nke si n'okike eke si n'enu na-achawapụ anyị wee kọwaba Ikenga si na Ikenga mmụọ bata na Ikenga mmadụ anyị wee si na Ikenga a wee kọwamie anya wee kọwaa etu nwaanyị si wee bata n'ime Ikenga akwụkwọ ịtọ ndị Igbo ji esi nri akwụkwọ ịtọ na-edebe Igbo ndụ akwụkwọ ịtọ bụ nwaanyị nwunye mkpuke okwute ịtọ be nwaanyị na-atụkwasị nri ọfa bụ Ikenga onye a bụ ebe ife a na-akọwali ife a wee kọwalilie wee lue na Ikenga mmadụ Ikenga nwaonye si Ikenga nwaonye banye na Ikenga ọgaranya si na Ikenga ọgaranya ka ọnya na Ikenga ụmụnna si na Ikenga ụmụnna wee bata na Ikenga obodo maka na gịnị na ife niile agbakọta ife niile agbasala ofu gbasara ibie iwepụ ofu ike nke ọzọ adamba iwepụ nke ọzọ ike nke ọzọ adamba iwepụ mmadụ obodo anọrọ iwepụ mmadụ ụmụnna anọrọ mmadụ bụ ụmụnna ụmụnna bụ obodo iwepụ oke na nwunye mmadụ anọrọ iwepụ nwata na okenye mmadụ anọrọ etu a ka esi wee debe anyị Igbo etu a ka anyị Igbo si wee dị ya bụ na oge na-abịanụ anyị ya na-akọwa ife gbasara ụmụada mgbe anyị luele ọnwa gbasara ụmụada anyị akọọ ụmụada kịta ọnwa anyị nọ n'ime bụ ọnwa Ifeke anyị ji Ifeke atụsi Ikenga mgbe anyị ga-elu n'ọnwa gbasara ụmụada anyị akọọ ụmụada mgbe anyị ga-elu n'ọnwa gbasara ọfọ anyị akọọ ọfọ anyị lue n'ọnwa ife ọbụla ọnwa ka anyị na-eso ebe a na-eje ete ka ụmụnne mana ebe a na-eje dị nso ebe a na-eje ete ka mana ebe a na-eje dị nso mgbosi ọbụla nwa oru mata na ọba eze mgbosi aka ọ na-ana onwero ife ga-eme ka nwa Igbo daa ogbenye maka na nwa Igbo bụ nwa akụ nwa chinyelukelu nwa ji akụ nwa bụ akụ ọ bụrụ na ọ ga-abụ ọ ga-enwesi ego na-eru ka mmiri mana ọ ga-enwe ozuzu eke na ozuzu oye ọ ga-enwe ife ọ ga-eji nye onwe ya n'inyi nwee ife ọ ga-eji debe onwe ya ndụ mana nwa Igbo ga-amụ onwe ya nwa Igbo ga-ebido na gboo mụ na ga ebidoro na gboo maka ebugodo ụzọ dufuo anyị iru wepụ anyị iru ebe iru anyị kwesịrị ịdịnụ anyị na-achụ ife ọzọ maka na ndụ anyị na-ebi abụrụ ndụ Igbo mana Chineke dalụ na ya ekunigo maka na ọ nwere ndị bicha ndụ a mụọ ụmụaka nụọ dị nwa nwaanyị wee nwa ma fa mara ifefa bụ asị ndị Igbo ọ ndị aka ebelefa na-eme m mana mụ na gị kịta anyị nwere opportunity ife anyị na-akụzi kịta bụ inwe nwa n'ụlọ gị ibido na gboo na-agwa nwa anyị inwe nwa n'ụlọ gị ibido na gboo zoba nwa ya etu a ka nwa anyị wee daa dị na 30 years wee bịa ghọta ife na-emenụ ka ọ ghọta ya na mgbosi izizi onye akpata ndị si n'ebe a na-eje ete ka n'ebe a na-eje dị nso mgbe anyị bidoro okwu ebumụzọ m ọkwa sị na ọ bụrụ ọkwa maka mụ na gị nọ maka ndị na-abịa n'iru ka anyị wee lokịta asụ alụfụ ụzọ fa na onye abụọ ọlụ dị elu mụ na gị asị nnefa na nnafa
ka anyị welu kịta agwafe ebe fa na-aga ka anyị welu kịta akwụba fa n'ụzọ kwụote ebe fa na-aga ka ife mela anyị eme na fa maka anyị asọka isi ụfọdụ n'ime anyị tile aka na nke ọgaro tie na nke ọgaro tie na nke ọgaro tie na nke ọgaro ọnọ 25 ọ na-awaghalị ọnọ 30 ọ na-awaghalị ọnọ 35 ọ na-awaghalị ọnọ 40 ọ na-awaghalị ọnọ 45 ọ na-awaghalị ọnọ 50 ọ na-awaghalị ọnọ 55 ọ na-awaghalị kemgbe ọ setụlzi maka ọ na-achọ ife ọ ya bụ wee gafee steji niile maka na o nwere onye gwa afa o nwere onye gwa anyị nwa o nwere onye kụzili anyị akpa edebe o nwere onye kụzili anyị akpa edebe o nwere onye kụzili anyị na akpa edebe site n'ike Ikenga o nwere onye kụzili anyị na nwaanyị bụ ike kwụ nwoke n'azụ ife agwala anyị bụ na nwaanyị enwere ọnụ okwu ya si ebe pụọ kwele nwaanyị ka ọ bụ a na-agbụ ya ụja ka ọ bụ atụrụ nke nwa bụ nwoke sef onye gwalịa na ọ bụ nwoke agwalịa na ọkwọ nyagụa Psalm 21 ogosia Psalm 21 nyagụa 121 olee ebe inye aka m ga-esi bịa na inye aka m ga-esi n'aka Jehova bịa onye kewuru eluigwe n'ụwa anyị wee na-afụnya bụ inye aka anyị wee dị 10 si 10 baa 20 si 20 baa 30 si 30 baa 40 si na-aga na-echenya bụ Jehova ka ọ bịa nyela anyị aka kịta anyị nọzi kịta na nke bụkwu na anyị enwerozi nke bụ obodo onye abụ ife anyị na-akọ ụmụnne m ekene ọmanụ ya dịkwala unu mma ya dịkwala anyị mma ya dịkwala anyị mma ya dịkwala anyị mma ya dịkwala anyị mma asị m eriri malụ ngwugwu malụ onye kelee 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 nwa China ma China nwa India ma India fa wee sik nwee nke fama the other day ife m na-akọ nwanne m nwoke tụnyelụ a lot of these six ndị a na-agba ọtọ ọrụ ndị sik na-eje all these a na-akpọfa gurus fa melu nzukọ fa niile gba ọtọ teja fa lukwo 100 si na nzukọ fa pụta gbachala ọtọ ọdịbendị edelụfa nkụ dị na mba na-eghelu mba nne mgbe a tụlia na ofu ndị otu ndị Igbo fa ghọtafie si isizi ndị Igbo gbaba ọtọ onye to onye bụ ife fa wepụ na the group maka na fa ghọtara ife ọ na-akọwa na maka omenani ndị ajọ omenani fa ka ọ bụ onya na-enyelufe ike Indira before Indira Gandhi Gandhi bunite maka India bekee mefe ịwa bekee kewalifa mana ofu ife fa na-ekwetaro ka bekee na alụfa bụ asụsụ fa ofu ife fa na-ekwetaro ka bekee na alụfa bụ omenani fa debele ife ndị a niile ivu ndị na-ekewali ifa tie ụfọdụ na Pakistan mana fa bụ nwanne fa niile debelo omenani fa o wee dịlụfa mma nwanne fa bụ nwoke Gandhi wee pụta ọ gbara onwe ya ọtọ sọsọ akwa ka ọ na-atụpe ọlọ ya ka ọ bụ o jere akwụkwọ ọlọ ya ka ọ bụ mana obulu akpalọ ya atụị n'ọfịa si na ya eme ka ọ dịla obodo ya mma ụkwụ slippers ka o yi aga ọ na-eji aganya na kaliko ọ na-ama o ji akọva onwe ya wee na-ezisa ozi ọma obodo ya niile ka obodo ya niile wee dị mma emechaa na agbụli a ka esi nweta nwaanyị bụ Indira Gandhi Indira sịlụ na ndị befa niile onye ọbụla chọrọ ịgụ akwụkwọ sayensị dị iche iche na afa na-agụ anaghị na-akwụfe ụgwọ na-akwụ famili fe ụgwọ minwalụ ndị a na-ekwu ndị a dịka ndị dibịa fa na-eji ebi n'ọfịa nne na nna ọbụla na-adị hapi na amụta ofu nwa si na ya na nwoke anyị edinere ya na nwaanyị edinere na ngada utu obu n'ukwu na onwezi ụlọ ọ na-abalị ya
fajigbo onwe fa ọtọ iji zikọ na fa anwụrugo n'ife nke ụwa dịka etu nze ndị Igbo si eme na gboo. Onye a bụ nze zelu njọ. Ndị a niile wee jee wee baa n'ọfịa na-ekpe ekpere na-eme omenala fa dị iche iche ka ọ dịla obodo fa mma. Taata onye arụ ụbalụ na be anyị ebulie na India. Yeheshua ara apụfụala ọsọsọ Igbo ka ọ ya abụ onye bulu bịa agwa anyị na anyị bụ ndị nka, maka na ya onye nwa na-amarọ nne na-eso onye ọbụla atọli aka na nwanechi anyị abụrụ ndị Arab. Ewelugo Jizọs sasịa anyị isi. Jizọs na Yeheshua bụkwa ofu, mana fa abụ ozi ofu, maka na mgbe oge luela egbusa ife niile atọsa anya. Kịta ndị oji nọzi kịta na-ekewa onwe fa. Ife ọbụla a ga-eme ka anyị wee daa nọ na n'udo. Ife ọbụla a ga-eme ka anyị wee daa nọ na n'udo. Kịta a na-akpazi our livers, our kidney, organ anyị dị iche iche a na-akpị ya akpa. So ndụ anyị dị bụ ka anyị wee bụrụ organ. Anyị bụzi animal farm. Anyị bụ ndị na-aga ije na ka e wee na-create farm. A ga-abụ nwa bekee arụnwụbịa amabelunye. Anyị ama mfi aka n'anya si mba n'ụlọ a ka anyị si n'ụlọ akụnye. Nwa China ma na ya bụ China, o jiri egwu. Ije na restaurant ya, ife izizi ị ga-ebu ụzọ ofu bụ ebe ọkwụbalụ chie, tilie flower, tilie incense. Ndị Baịbụl ndị ụka na-eje ebe golu Chinese na-asụwali, ọ na-atọfa. China na-aga n'iru. China ara asụwo bekee one bit okwe n'isi ka nkenu ọ na-ekwe n'isi. Ife ọbụla ịchọ igwe ya na bekee o jee weta interpreter. Japan, Korea, mana nke anyị na-eme anyị gbapụ. Onye anyị na-agbaje achọrọ anyị sọsọ ife ọ chọrọ anyị bụ etu a nnafekwu kidney na organ na anị anyị na-eme nni. Ọnya bụ ife anyị na-akọwa. Onye a bụ ife program a bụ, nwere ife ọzọ. Ọbịaro ito onye ọbụla. Ọbịaro ito nwa bekee. Ọbịaro ito onye ofe mmanụ. Ọbịaro ito onye Hausa. Ọbịaro ito onye Kenya. So si Igbo ka ọbịa ito. Onye na-afụrụ Igbo n'anya mpụta line gbapụ. Mbịata na ịfụnara na ọmụnọ na line gbapụ. Maka ndị a na-aga na-edelu m meseji na-akụ ụmụ nka ka ndị egbuwa isi enyiwa ma na-egbuwa afọ isi. Maka na ọ bụ na egbuwara onye isi ma na nke ya ka mma. Ọ bụ na egbuwara ofisi ma na nke ya ka mma. Ofu anụ ọfịa dị elu m ozi si na nna eme foto a na ọ bụ na nna ụdị nsị a na ala na-apụ, maka na ọ bụ na ọ bụ nwa Igbo ọ malụ na ọ bụrụ iwu bụ na nwaada Igbo na-anụ di. Ọ bụrụ iwu bụ na omenala Igbo asị nwaada Igbo enwe m ike ịnụ nwaanyị. Asị nwaada Igbo nwere ife kwụsị m ịnụ nwaanyị. Enwe m akụ, enwe m ụba. Ife Igbo chọrọ bụ ọmụmụ abụrụ ọsọ mụ ga-amụta ya. Nwaanyị Igbo nwee ike ịbata na mkpuke mụta ọmụmụ. Mụnwa nwee ike ije n'obi onye ọzọ mụta ọmụmụ. Ụmụnna m ya adị happy safe ma mkpọbata nwaanyị a na-anwụ na-aba. So anụ ọfịa na ndị a na-akọwelidisi maka na fe nwere obula isi, maka na astasigofe isi fa mụrụ mafa na-eje eje, fa mụrụ mafa na ana. Unfortunately, onye na-agwa ife a bụ onwero ife ọbụla gbasa Igbo nna marọ. Onwero ife ọbụla gbasa Igbo nna marọ, maka na ogwusigo ife mbịalụ n'ụwa. Nya ndị a na-aga na-akọweli ife a kafa jee Deeper Life fundi otu fa mụ na fa nọrọ n'ofu ndị otu. Anwere m ndị otu nọ na ya. Ọ bụrụ ndị otu ndị ala ndị gbuwa isi. Onye na-aya ọya na-amarọ na ọ na-aya ọya. Maka na Igbo amaka. Ara m ekwue maka na mbụ onye Igbo. Ife m ji ekwue bụ na emego m African world view, European world view, Asian world view. Ọ bụ na ọ bụrụ akwụkwọ nwa bekee ike na mama mụ ife mma, mana ọnya ka ndị si na ụkwụ m dị na ebua, ụkwụ m dị na Igbo dị na bekee.
maka na ọ bụrụ na mụ jele akwụkwọ ike mma nghọta ife m na-akọ kịta mana m ejego m fana abụ anụgo m dị na-aba afụgo nye ọfụma malụ nke dị mma. Gịnị na-eme netwọk anyị? Netwọk akpachakwala anya yo, anyị achọrọ that nonsense. So ụmụnne m ekene ọma nọ, anyị ga na-afụ n'izu ụka na-abịa na anyị na-abakwa n'ọnwa ọfụ. Kedu ife ọnwa abụdụ? Kedu ife ọnwa abụdụ? Ọnwa anọ ndị Igbo. Ee, anyị ga-akpọ ọnwa anọ. Netwọk a ka dị na-enye nsogbu adịrị ya. Anyị agasikwugo ife niile anyị na-aga. Ee, ọ dịkwa egwu. Onye na-asị na anụ nwaanyị dịka ma ọmụ ife a na-akọ. Ịnụ nwaanyị abụrụ idine nwaanyị nna, so na ịghọtara ife ị na-akọ ịmara omenala, nsogbu adịrị ya. Ayayay, ụmụnne m ekene ọmanụ ka anyị na-agakwanụ mgbe oge na-adịrị anya ka anyị na-akọwasị ife dị iche iche. Oke, netwọk anyị adịgo njọ. Oyere ọdụ. Ọ dịkwa egwu. Ọ dị mma, netwọk anyị emebigo n'ọkwụ ya. Netwọk anyị ọ ka dị mma? Anụ m na netwọk anyị adị ozi mma. Nsogbu adịrọ mgbe anyị ya na-aga n'iru, anyị na-akọwa ife dị iche iche, na-akọwa ife gbasara omenala anyị, na-akọwa ife bụ ịnụ nwaanyị na ala Igbo. Maka mgbe anyị eji na-akọwa ife ndị a niile, ọtụtụ ife a na-ekwu a na-edo ndị mmadụ anya, maka na ndị be anyị aghọtarọ na o nwere ife dị iche na ịnụ nwaanyị na idine nwaanyị. Fe na-aba abụrụ ofu, mana onye ji anya nwa bekee afụ ụwa ọ ya aghọtara ife a na-akọ. Mana nsogbu adịrọ na onye akpata anyị ji wepụta program a ka anyị wee na-atụsasị Igbo. Ọ dị mma ụmụnne m, netwọk dị njọ, ngwanụ ka ọ dịkwanụ. Ka anyị jụọ ogu ma ọ bụrụ na anyị anụ na netwọk anyị adị mma, ka anyị jụọ ogu. A sị m ya dịkwala anyị mma. Oke, Chukwu daalụ, netwọk adịgo mma. Ọ etu oyi esi dị ka oyi esi dị. Ife ọbụla eweta for free ya bụ for free. A sị m mgbe netwọk dị njọ na mgbe anyị ya na-aga na anyị ya na-atụsasị ife gbasara Igbo, omenala Igbo, ma ịnụ nwaanyị ka anyị wee ghọta ife bụ na mmadụ nụ nwaanyị na ife bụ na mmadụ dine nwaanyị. Ife na-aba abụrụ ofu, maka na afọ m ndị na-edegasịnụ si gị jee nụa nwoke, gị jee nụa nke a bụrụ echiche ndị bekee ka ụfọdụ ndị ji aghọta ụwa dị n'iche iche. Ụwa ndị bụ ụwa ndị ya bụ na anyị ga-eji nwayọọ kọsasịa ife ndị a niile ka anyị bụ ụmụ Igbo wee ghọta onwe anyị ọfụma. Mgbe anyị ghọtara onwe anyị ọfụma dị mgbe anyị amalụ ekwu okwu, onye nwa Igbo aghọta ife a na-ekwu. Kịta ekwu okwu nwa Igbo aghọta adị ife a na-ekwu. Ụfọdụ bịa na-eso fama adị ife a na-akọ maka fa chali onye abụrụ oyosi n'ọgbụ a or whatever. Anyị ka ya alụ ya ọlụ na ịdịka nwa atụrụ na-ese ewu, onwe ewu na-ese atụrụ chee na ebe atụrụ. Ịmara ife ebe, ịmara onye ebe, ịmara onwe ya. Mana ndị dị ka anyị ji bịa ka anyị jụkwa na ogu oku ife wee na-aga. Anyị si nya dịkwala ụmụ Igbo mma. Ebe ọbụla nwa Igbo anọ na n'ụwa na ọ ga-adịli ya mma.
ebe ọbụla ndị Igbo mmụọ Igbo ha nọ na n'ụwa na ọ ga-enwe okie, maka na nwa Igbo ọbụla bụ nwa akụ. Ana Igbo bụ akụ, ana Igbo bụ ọkpụ ji akụ. Mmiri akọrọ Igbo, anwụ akọrọ Igbo, ọmụmụ akọrọ Igbo. Onwero ife ga-akọ nwa Igbo, mana nwa Igbo ga-ama onye ọ bụ. Nwa Igbo ga-aghọta onwe, nwa Igbo ga-aghọta ebe ike esi, nwa Igbo ga-anaghachi azụ weta ike ebe ike esi wee pụta, were ike na-aga. Igbo nọ na mba, Igbo niile nọ na mba, anyị ncha ga-elu ụlọ, ma ịbụ nwoke ma ịbụ nwaanyị, anyị ga-elu ụlọ na ndụ, maka na anyị bụ mmadụ Igbo, anyị bụ Igbo, anyị bụ ndị mere ụmụnna, anyị bụ ndị mere obodo, anyị bụ ike ụmụnna ji aga, anyị bụ ike obodo ji aga, anyị bụ ike Igbo. Onwero ifemele Igbo, anyị ka ifemelụ. Anyị ga-echighatakwa ike anyị site na amamife. Onye akpata na onye ilo bịa ife izu oge ebuzo wepụba amamife, ọkụsa amamife ka amamife dị ezu n'oke, maka na onye amamife na-ezuru oke. Mgbe gara aga asị m na ọ bụ na anyị welu 100, 1 million, 2 million, 5 million zina anụ ụlọ nye onye na-amụrụ ọlụ ma ọ na-amụrụ afịa, ego niile a na-aghanarị ya. Maka gịnị? Na ọ nwere ife ọma ọ mụrụ amụ, ife amụrụ amụ ka ife agwụla agwụ. Ọ ife ndị Igbo kwuru, ọ ife ndị Igbo kwuru. Onye kpatara na n'ala Igbo na nwa ka e na-ebido agbazi nwa onu site n'omenani, site n'omenani. Nwatakịrị wee welu na nwa n'oge wee mara ife niile a na-akọ. Ọfa ncha ka anyị ga-eji wee na-akọ ife anyị na-akọ, ka Igbo wee ghọta onwe, ka Igbo wee mara onwe, ka Igbo ghọta onwe, ka Igbo mara onwe, ka Igbo wee kwụrụ chim dịka echi, ka okike Igbo wee da-agabiga n'Igbo, ka Igbo wee bụrụ ọgaranya ọ bụ. Sọọsọ ife Igbo nwelu bụ ogbenye n'ala Igbo bụ ndị arụ na-adịrọ, onye kpuli isi, onye ngwụlọ. Ọnya ka Igbo ji ajụ Igbo ibi ese ịdalụ ngwụlọ, anụme ị na-asị nye gị ịdalụ ngwụlọ agbajighị aka. Ọ bụ na ara na aka dị mmadụ ụkwụ dị ya, onye ogbi bụ nnukwu ọgaranya n'ala Igbo. Etu aka ọ dị n'ala Igbo, onye ogbi bụ nnukwu, maka na ọ nwere aka nwee ụkwụ. Onye ọbụla nwere aka na ụkwụ n'ala Igbo nwa anya nwere ife ọma na-abụ. Nwa Igbo ọbụla bụ ọgaranya, ọgaranya nwa Igbo ga-apụta, mana ọgaranya nwa Igbo ga-ama ife ọ bụ, nwa Igbo ga-aghọta onye ọ bụ wee chakee, maka na asị na ugo gbuzuo chakee. O nwere onye ji akala aka ndị Igbo, o nwere onye ji akala aka nwa Igbo, o nwere onye si na ọkala ụra bụzi mmadụ na-amadụgharị, o nwere onye si na ada nwa ọkpụ bụzi nwaanyị, si chụpụ a na o nwere ife ọma, o wee na-agha ya afịa. Ya bụ na ụzọ Igbo niile Igbo ji aga n'iru na ọ ga-anaghachite, ka nwa Igbo wee tụlụ ugie. Nwa Igbo ọbụla ga-etu ugie n'isi, nwa Igbo ọbụla bụ ugo, ọ ga-ebu ugie n'ebe ọbụla anyị anọna, maka na aka ji anyị arịga anyị na mgbosi nwa ọrụ mana ya bụ eze, mgbosi aka ọ na-ana. A sị m na ọ ya adịkwala anyị niile mma, na anyị ya adị dịka echi, na echi ada agwụ agwụ. Igbo ada agwụ agwụ n'ụwa. Ekene ọnwa na ụmụnne m, ka anyị welụkwa udo anyị wee mechikwa. Anyị akọrọ akụkọ ọfụ taa maka na netwọk anyị bịa nwee ka o si dị. Ife anyị kwesịrị iji mechi Ikenga bụ akụkọ a na-akpọ
okoligwe mana anyị ga-edebe ya maka na onwe ka ife si dịfọ nsogbu adịrọ ọ ga-adị mma ya onye ọbụla nwa aṅụle onye ọbụla nwa aṅụle so ka anyị na-agakwa maka na nwa ọbụla kwesịrị ịmụ onye nne na nne ya bụ nwa ọbụla kwesịrị ịmụ onye ọ bụ keduzie egwu anya kpala n'ụma wee gbuo emu mbọ bụrụkwa nke a ka anyị na-agụta nke a bụ egwu nke ọzọ gbasara akpala n'ụma mana egwu nke a ga-abụ nke anyị go mgbe anyị batara bụ ya nwata egbu na mụ kpala n'ụma nwata egbu na mụ kpala n'ụma ifo adịrọ taa ifo ya abịa n'oge ọzọ ifo ya abịa ka anyị jọs welu kpala anụma wee kwụsịzịa nke taa ifo obi aṅụle ka anyị wee bịa mgbọsị ọzọ oke ọsọ ọsị unu egwu na m kpala anụma ute egwu na m kpala n'ụma na m bụkwa eze nnụnụ kpala n'ụma na mgbọsị mmiri malụ nnụnụ na-arụ na-ajụ oyi kpala n'ụma ịgba m kpala n'ụma ka ebulu m na kpala n'ụma ibulu m na kpala n'ụma gị amacha m kpala n'ụma ịmacha m kpala n'ụma gị esibe m kpala n'ụma isi emu kpala n'ụma gị enobe emu kpala n'ụma ọdịmegwu kpala n'ụma ọdịmegwu dị m ụjọ kpala n'ụma ọdịmegwu kpala n'ụma ọdịmegwu dị m ụjọ kpala n'ụma ọdịmegwu bụ maka nọọ ntị ijiji na-enwero ndụmọdụ na-eso ozu ana n'ini okwu ka a na-agwa ụmụ Igbo ka ụmụ Igbo ghọta odimegwu nnụnụ na-akọwasị gị n'ịgba gị n'ịgbacha gị na ịbọ gị na isi gị na ili gị na ino gị odimegwu kpala n'ụma odimegwu dị m ụjọ kpala n'ụma di na nwunye a na ụmụfa na-akwado mkpochapụ falie nnụnụ a fa niile na-akwado mkpochapụ maka na ọ bụrụ anụ niile ebe anụ olili ọ bụrụ anụ niile bụ anụ olili ọ dịkwa ka ụzọ mmadụ na-aga ọ dị ka ụzọ mmadụ na-eso Igbo esogo ụzọ mba for 150 years na-eke isi n'anya dị anyị ọnya bụ ife akụkọ a na-akọ ọnya ka o ji na-amalụfe ọkwa niile ọ mabalie mgbe fa agbania na fa agbagie na fa ebulugie na fa amachagie na fa esigie na fa atagie o kwesịrị ka fa taa anya o kwesịrị ka fa gbaa anya mana fa akachi ntị gbaa o kwesịrị ka fa gbuo anya fa akachi ntị gbuo o kwesịrị ka fa bulie na fa akachi ntị bulu na fa akachi ntị sie maka na ọnwụ na-akwado igbu nwa nkịta ya ebugodo ụzọ mee nya onwere ntị anụla ife nwata egbu na m kpala n'ụma nwata egbu na m kpala n'ụma bụkwa eze nnụnụ kpala n'ụma malụ nnụnụ na-arụ na-ajụ oyi kpala n'ụma ịgba m kpala n'ụma gị ebulu m na kpala n'ụma ibulu m na kpala n'ụma gị amacha m kpala n'ụma ịmacha m kpala
balanuma gi libe mo balanuma ilie mo balanuma gi libe mo balanuma odimegu balanuma odimegu demojo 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 balanuma oke ebunamo balanuma oke ebunamo balanuma oke ebunamo namo bukwa esen nono balanuma malu nono naro na juwo balanuma ibuwebo balanuma gi ebulum na balanuma bulum na balanuma gi amachamo balanuma machamo balanuma gi esibemo balanuma isibemo balanuma gi atabamo balanuma odimegu balanuma odimegu demoja balanuma odimegu balanuma odimegu demoja balanuma odimegu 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 demoja balanuma odimegu balanuma odimegu demoja balanuma odimegu balanuma odimegu demoja balanuma odimegu balanuma odimegu demoja balanuma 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 ụmụ Igbo fụlụ n'anya ka ọ dịkwa n'ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m arụ unu bụ arụ m ọbala dị m na-arụ bụ nke unu site n'ebi ebi lue n'ebi ebi ofu ka anyị bụ ofu ebe ka anyị si ofu ndị ka anyị bụ ya dịkwala unu mma ebe nwa Igbo ọbụla anọ na obi sie ya ike obi sie ya ike maka na ndị Igbo gwa anyị sị na ozi taa dị mma na ọ dịba agboo na ebe anyị na-eje teka mana ebe anyị na-eje dị nso ebe anyị na-eje eteka mana ebe anyị na-eje dị nso ka ọ dịkwanụ n'izu ụka na-abịanụ ekene ọma na ụmụnne m ndị na-eme m obi buli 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 kachifodo kachifodo